nke anya nke amụsụ ya erigidogo ndị famili a rie ihe niile nọ na famili nne ya ihe eji wee gbachi ya bụ key 21. Agwa m nnọọ dị maka na-eme ana m eche ka ọ bụ dibịa anyị na high chief hunoman na Okija nwa asụsụted o jikwa otu ọka na-emeka mma niile invite na bịa na 2nd of January ọ na-emepe ụnụ anụnwa nne n'anya ịnepa iri na abụọ ọba agụghị ka ọ bụ ije ebe dibịa afọ afọ ha ịbụọ mana jiba be dibịa kwana ka ọ dị mma ka anyị bịara ebe anyị na-aba ihe ka anyị na-akpụkpọ owuwe ezie ene ntịkụ na ihe nwere ike ikwu ya gazie nwa mmiri mmadụ niile bụ nwa mmiri because n'elu mmiri ka anyị nọ. Ihe dị na mmiri karịrị ihe dị n'elu ana. Onwe onye agha asịnya si n'ọhịa n'ụwa ọkwụra. Onwekwa na onye agha asịnya si n'ime arụsị n'ụwa ọkwụra. Ọ na mmiri ka onye ọbụla si wee pụta ụwa because ihe dị na mmiri karịrị ihe dị n'elu ana. Onye ọbụla nwere chi na mmiri. nke na akọ nke na mmadụ niile bụ nwa mmiri bisi na aghọta nta ka na-emekọta na anyị nọ n'elu mmiri ka ya nọ bụzi mmadụ niile bụ nwa mmiri nwee ihe akọwa nwere maka sọtụ ihe na-ekwu na mmadụ niile bụ nwa mmiri kwasị pere ịpara sị na ọ bụla onye ọbụla bụ nwa mmiri ọ bụla onye ọbụla bụ nwa mmiri gị nwere nwoke akọwa na nke sị na mmadụ niile bụ nwa mmiri nwoke gwa ebe anyị jikwuo ntụ anya ezampụ mmadụ niile bụ nwa mmiri because ọ nweghị ya emebe n'ụwa uti atụ mmiri. Fela tiri egwu si if water ka ihe shine na water you go still use. Eji isi nri mmiri ka ihe use. Eji ewu ahụ mmiri ka ihe use. Eji esu akwa mmiri ka ihe use. Ka ezi ihe eji si na ịbụ nwa mmiri. Akpịrị gbaba ahụ nke ọ mmiri ka ihe eje na nwa mmiri akpịrị ewere jụọ oge oyi. Ofe itere na abịaghị mmiri dị ya. dibịa Ọnwụ ihe mmadụ na-eme ọ bụgodi ntu ya mmeta paakị sịrị uti atụ mmiri ya asị ya asọ wee dị ọcha. So onye ọbụla sị na ya bụ nwa mmiri ọ jụ iri ihe mmiri dị taba aja ka anyị mara ka ọbụla mmiri na aja ya agbado ya n'onu. oke ụmụ nwaanyị ndị asị na ndị mmiri na-enye nsogbu na amacha ha mma anyị n'ụdị abụrụ ha problem ka ihe a na-emere ndị kwụdo ụlọ na-arụ ndị ọ eji kewapụ ha na gị na mmiri ka ọ bụ setụrụ ndị mmiri setụrụ ka ọ na-eme ka ọ gị Ọ iji setụrụ ndị ya na ya ebi ụwa nọ na mmiri bụ ndị mmiri ya bụ ndị dị ya because onye ọbụla na-abịa ụwa nwere onye ya na ya so bịa ụwa. Sọm nara n'ike sọm tokatara gbabiri nwụọ ihe niile a bụ ya akpara akpa na mmiri wee gbagota. So ọ bụrụ ya ntụ ose dị na mmiri ka emụ ka ndị ọgbanje ebe sa mmadụ niile bụ ndị mmiri mmadụ niile akwụrụ ọgbanje ọgbanje ya bụ mmiri ahụ mana e nwekwara ọgbanje ụwa nwee ọgbanje mmiri. ndị ọgbanje ọbụla emere ha ekwesịrị imere ha ka ya eme ha ka ya emepa imere ahụ mmiri ihe kwesịrị imere ya nọmba 1 ihe a na-enwe ndachiga azụ n'ihe na-eme dịka m si kọwaa na mbụ. Ihe a na-enwe disappointment n'ihe ọbụla ị na-eme. Promise and fail ya esi enu si ya na ihe amacha mma but ihe a na-eri ihe ka onye mụrụ mma ya bụ ugo mụrụ mma na-eri awọ. Ị maa na gị na ndị mmiri ga-adị ya na mma. So ọ bụrụ ya dị ebe a so onye ọbụla kwesịrị ịma nga o si bịa ụwa. ụzọ aja n'ọnụ ụzọ ọrụ n'ọnụ ka a na-arụ na mmiri enwere ile ọma enwere ibu mmiri gbụsara ụzọ ọrụ n'ọnụ na-arụ na mmiri na ihe meji arụsị ọrụ niile a na mmiri A na-achụ aja ndị mmiri achụ ọ ya bụ dimen ime ihe dị na mmiri mana onye ego ya adịghị n'aka nwere ike ịkpụ ibu jee na mmiri kwubie okwu si ọ bụrụ na ihe a na-eme m eziokwu ya bụ ya pụta ife kwe nkwa kama ya na-akpụ ya bụ aja ndị mmiri ịchụ aja ndị mmiri ọ dị complete. Nke ahụ egwu na-adị ya ụmụ ihe ndị ọzọ na-adịsị ya mana o nwere ya bụ na mmadụ jiri ekwe nkwa na mmiri o nwere ike mgbe ya ejikwu n'ọkụ o jiri mma ya na ọjị kpakọsị ihe ndị ọzọ join nụọ ya o jekwe nkwa. Mmiri a bụrụkwa mmiri obiọma ọ ya hepụkwa onye a ka onye ahụ were marakwa na ọhịa dị na mmiri na-enye ya nso ụwa na-ejekọcha ya
eyi ahụ bụ jos ọ pụọ na jewara mkpa ya aịda na ijekwuru ya n'ụtụ ọ na ijekwuru ya n'abalị ọ ya bụ na ịnweta ezumezu niile nọ na mmiri ya nye ha oke ha narị so aja ndị mmiri na-akakarị mma mgbe ụfọdụ n'abalị ka ụmụ ihe niile ahụ jesịrị ya nọ na mmiri wee nọ ya wee gere ihe na-ekwu ma nọrakwa n'ọka ha na ihe niile abụ ọgwụ amụsụ ekere eke ma krayant ya kweghị akwụ ụgwọ ihe niile abụ ọgwụ ha dịsịrị ya ebe a na amụsụ na-edistọbụ mmadụ na krayant ya ekwe akwụ ụgwọ aya eke ya eke abịa n'ihe gbasara ọgwụ amụsụ enwe nke eji kii 4 agbachi nwe nke eji kii 12 agbachi nwe nke eji kii 21 agbachi ịma na ọrụ amụsụ ka ị na-arụ Ihe dị iche na nke eji kii 21 agbachi nke eji kii 4 agbachi achọghị ka ofe ọrụ a ka a na-alụ n'ụwa so n'ochi na-agụ bụ ihe izi mmadụ kwesịrị ịma n'ụwa amara ebe o si Chinago nwesa no bụ onye agba afọ nwere iche na onye abụ Chinago kwesịrị Chinago ndị dibịa n'ụfọdụ na-eji confuse ndị mmadụ asị na onye asị na onye nụ bụkwa afa aka na-ekwu na ọ bụkwa onye nwesa na onye abụ akpọtụ ya nwesa na onye eji mmanụ yes na onye abụ Chinago ekpotụrụ echeki ya chekịta onye ahụ nọrọ ụwa ọfụma enyi ya ọka ọ nara and the sign mmadụ na-enwebe mgbe ụfọdụ were awesị na Chinago wee jejuba ọ na-eme onye na-eme biznes ọ dejekata n'ihu mgbe ụfọdụ ọ naba azụ onye ahụ ya na-enwe promise and fail disappointment ya na-adị ngọ ibe onye ahụ ejere chidimma adịrị onye ahụ nwere ike iji ya chidimma ya adịrị ya ịmana ya na-achị ya ahịa ọzọ onye ọbụla kwesịrị ịdị na-ayị wuchichi ya ihe ọ na-eme were na-agazi ọfụma oke nsogbu aka nke ọgwụ a na-agwọ ọgwọ asị na ọgwụ ọma niile ka ọ na-elelu ọgwụ a na-agwọ ọgwụ dị n'ụdị ịma na a na-akpọzi ihe niile ọgwụ na mana enwekwara ihe bụ aja nwee ihe bụ ọgwụ ị na-esi anya ebe efu ihe a na-akpọ ọgwụ agwụrụ agwụ nwee ihe bụ na mmadụ chụrụ aja ya dọba na abụ ụzọ ịtọ ma ọ na-abụ ụzọ ịnọ ka a ga-abụrụ aja oke ya ka anyị na-asị na ọgwụ a ọma niile ka ọ na-elelu ọgwụ bụ na ọ dipendịrị ọgwụ ọ bụ ọgwụ niile na-erere mmadụ ọ nwere ọgwụ ya bụ ịgwọ ọreleghị like ọgwụ iji eme biznes ihe a sị na ọ bụ mmadụ niile ka ọ na-erere mana ọ nweziri ihe bụ na mmadụ na-agwọzi ọgwụ ka o were megide mmadụ ọ bụ mmadụ niile ka ọ na-erere because onye na-agwọrọ nwere ike adachi ya nabata ọgwụ ị na-agwọrọ ya ọgwụ onye ere mana aja ka ọgwụ keke ihe mere ji sị na aja ka ọgwụ ihe ji sị na aja ka ọgwụ bụ na aja dipendịrị aja n'ọnọdụ onyinye mmadụ tụkwara obi aja nye like enwere mother's baby enwere ndị na-akwụ ibu jee na mmiri ụmụ ihe niile ahụ bụ aja ọ na-ehep danụ mmadụ jiri na-ekechi ka ọ kechie mmadụ ibi ya ma ihe ọzọ ka ahụ dịkwa iche ya bụ ọgwụ mana aja bụ ihe iji obi tụkwuru aja mee ọ ya bụ aja eji wee sị na aja ka ọgwụ aja niile a na-ekwu ekwu ọmọs na-achọ ya bụ aja anaghị egburi ya onye dịka ọbara ọ bụ aja niile ka a na-egburi ọbara o nwere aja ya bụ ije chụ ihe ahụ iyi egbu abụrụ ihe ya ahapụ na ndụ nwa nke ya bụ ije chụ na ihe ahụ iyi egbu abụrụkwa na ihe iyi egbu ọ ya bụzi na o riburu ọbara o nwere ihe akpụrụ ewu jee na mmiri onye ji echu aja ruo ọ bụrụ na aja ahụ eji echu ya na enidi igbu ihe ahụ egbu na enidiri ekwubicha okwu nye ya onye ahụ n'isi were ihe niile ahụ ha kọọ na mmiri ebe a ọ na-akpa ebe a ya mere ejee n'ihu mmụọ ụfọdụ efụsị ọkụkọ fụsị ihe ewu na-akpagharịsị
nke nsogbu ka nke ọ na-eme achọwa ịgwọ ọgwụ a na-ekwula ka ọgwụ asị na ofu ahịhịa na anụ ọgwụ echi gwere mmadụ ọgwụ na ị na-anya bụ na ahịhịa na-abụ na-eto ka ihe jiri ọnụ onye ahụ ihe ahịhịa na-atọ ebo iche ọbụ na-ebu ka ịfụkwana ya bụ ọgwụ ya lekwana ọgwụ agha ahịa ere because ọgwụ ọbụla nwere rules and regulation. Ọgwụ eji ahịhịa na-ata arụ eji ahịhịa na-ata ure agwọ ije were ahịhịa na-abụ gwọọ ya ọya ere ọ tiri wetakwa ahịhịa na-ata ahụ iji wee mara na ọgwụ a na iwere ahịhịa na-ata agwọ ya ole ewere ahịhịa na-ata ahụ gwọọ ya